biko ihe m chọrọ ikwu o nwere ihe ọ na-asị ụkpana okpoko gburu ntị chiri ya so amatara m ihe a mana amaghị m ka onye okpoko ahụ ka ọ na-ada mama anụghị okpoko na otu ntusi were echi ya ka m chọrọ ka m mara biko thank you. Ọ bụrụ okpoko ka ntị chiri n'ụkpana mana okpoko bụ nnụnụ ka ọ bụ nnụnụ ọnya mere ọ nwere inu sịrị na onye nje ebe okenye ọ nwere okenye anọghị n'ọnụ ịjụ ha ka ebe o jebe asị na jewere ịgba nnụnụ jụ ma na nnụnụ ọbụla okenye chịrị ụta na-ekpuchebe ịgbana na ọ bụ ugo ọwụla okpoko nnụnụ eze nnụnụ na-abịa nwere ugo na okpoko ihe eji mara okpoko nọ na-ebu ibu okpoko na-ebi n'elu ugwu na-akpọ okpoko bi n'ugwu ndị a na-azụ okpoko ikpọ okpoko bi n'ugwu ọzaghị ọ na-ebi na ntụrụle ntụ enugwu okpoko ọ na-ha ka ọ na-eburu ka obere nwa ha mụ ọfụ ọnụ na-enwe anụ n'ahụ ya ọ na-efezi ọ na-enwe nnukwu nku ọ na-eme pịakam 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 ụkpana wee nụ ka ọ na-efefe ị ga-anụ ka ọ na-apịa nku ya ịgbanawa ọ bụghị ịnụ ka ọ na-apịa nku ya ịnọdụ okpoko wee bụrụ okpoko bụrụ ụkpana anyị manụ maka ha ntị chi ya n'ọnụ gị ka ọ n'ọnụ efe ọnọdụ ka egbe na-efefenụ nne ọkụkọ ọnụ ha na ka egbe na-ọkpọka onye ụmụ ya akala ha ejezo nke ọ na-enweghị bụ mmadụ ịnụ ka ụgbọ anyị na-aga n'azụ na-egbu ọdụ ịgbanawa otu aka ọ dịkwa ọnwụ na nnụnụ ụkpana na-anụ ọnụ okpoko ka ọ na-apịa nku ya ọnọdụ ebe ọ nọ okpoko wee buru ya mana ntị họpụtawo onye a na-ama ọkwa onye mfe a na-amala ọkwa nyacha nwe ndị anaghị anụ ihe enyi ha eme ya ihe enweghị ahụ amasị ọkwa o megha taa gị ụta ekelekwa igbo niile ndị nọ na-eche anyị ka anyị bata ka anyị abatago ka anyị na-abata ka chi mgbede na-abatakwa ndị Igbo si na chi mgbede na-ejiri ike ọgwụgwụ ndị jegara ịta ata ndị jere ụlọ ọnwụ ndị jere ụka ndị je na nke ọgọ ha ndị na-eri nri abalị kịta ndị na-eri osikapa erifọ n'ehihie ndị na-eri ji ndị na-eri nri onunu ihe ọsọ onye ọbụla ka ị na-eri afọ ada agba ama ihe orire ya bụ nke ọ na-alụ ha ka ebiela mana ụfọdụ erichago ụfọdụ ka na-esi ụfọdụ na-eri kịta ka ọ na-eme idebe igwe okwu nso ka ọ dị na nke ga-adafu n'ahụ gị ka ngwa nke ị nwere inye anyị amụtakwa n'aka gị anyị dịkọdebe anya nke na-amụta n'aka nke ha na-amụta n'aka abụpụkwu m nwa akwụkwọ a na-ekele ekele ụwa onye nyere anyị izuụka ọrụ ọ ga-ebido echi ga-eji gbaa mbọ kuchi ọsọ ka agụda nọ na ya ụmụaka ka agụdel na mgburi afọ anyị ebe ọ bụla ị ga-esi echi niile ka kele ụwa nduo gị ka igbo na aka nke igbo na mma igbo na aka ekpe ka igbo na mma ekebe ha n'azụ ekenye ha oke ha ndị afọ ga-azụ na be ha afọ juola ha ụkpa ọ ga-apụta ihe ọma oyi ga-ayọtara gị ihe dị mma ọ dịrị n'otu a n'ime izu a ya mee amen.